onye ọma na-ege m ntị ekelekwa m unu. Onye unu na-anụ ọnụ ya bụ Maazị Okorafor Obumneme Igbos. Abụ m nwa afọ ụmụala Ebo nke dị n'okpuru ọchịchị Onitsha Local Government Area, Ebonyi Steeti. Abụkwa m onye asụsụ na omenala Igbo na-amasịrị nne, mana n'ezie ọ na-ewute na asụsụ anyị na omenala anyị dịka ndị Igbo adịghịzị ka ọ dị na mbụ. Ọ bụ ya mere m jiri kwee wee sị na m ga-esonye n'ihe ndọrọ ndọrọ a iji wee hụ na asụsụ na omenala anyị dịka ndị Igbo maghachiri n'ụdị ọ dị na mbụ. Wee werekwa ohere a na-ekele onye isi ndu anyị bụ Fada Peter, onye o metụrụ n'obi iwepụta ndọrọ ndọrọ a iji wee kwado asụsụ na omenala Igbo. Anyị na-asị ka Chineke onye nyere ya amamihe emeghe dị otu a ka ọ gọzie ya n'ebe ọ pụrụ iche n'aha Jizọs. Ndị Igbo dịka anyị si mara ndị eji ịgba mbọ wee mara, ha bụ ndị si na ọwụwa anyanwụ were pụta. Ha bụ ndị isi ojii bụrụkwa ndị na-asụ asụsụ Igbo. Abịa n'ala Igbo, e nwere ụzọ steeti ise eji wee mara ndị Igbo. Ha bụ Enugu steeti, Ebonyi steeti, Imo steeti, Anambra steeti nakwazi Imo steeti. Ndị Igbo bigasịkwa na mpaghara obodo ndị a: Kogi steeti, Benue steeti, Rivers steeti nakwazi Delta steeti. Obodo ọbụla nwere ihe ejiri mara ha. Dịka ndị Igbo anyị bụ, e nwere ọtụtụ ihe ejiri mara anyị dịka nri anyị, ejiji anyị nakwazi ihe ndị ọzọ. Ndị n'ala Igbo, e nwere ọtụtụ omenala jikọrọ anyị ọnụ dịka ụmụnne, nke gụnyere ịgba afa, ịwa ọjị maọbụ ịgọ ọfọ, iti mmanwụ, ite mmanya, ịlụ nwaanyị, ịgba ndụ, ịbụ arụ nakwazi ime dibịa. Mana ka ọ ga-amasị m ka anyị lebanye anya ime ya n'ụbọchị taata bụ ịgọ ọfọ maọbụ ịwa ọjị. Mana tupu anyị aga n'iru, ka m jụkwa anyị, gị bụ onye na-ege m ntị, ị bụ onye Igbo? Ị na-asụkwa asụsụ Igbo? Ị na-emekwa omenala Igbo? Chetakwa na onye rapụ ihe o jiri biri arụa ya. Ngwa ụmụnne m, ka anyị waa na ọjị. Ibe anyị gwa ka anyị waa na ọjị. Chukwu okike abịa, anyị ewetakwa ọjị. Gburu na abụ ka ekwe na-akpọ dike, ọkpọ ya na ndụ, ọkpọ ya n'ọnwụ. Eweta ọjị, welie ihe elu, ekwe Chukwu okike abịa si ya: nna, anyị ekele gị maka taa, anyị ekele gị maka echi, kelee gị maka ụnyaahụ, bụrụ ekele na-eso gị maka ihe ndị ikpe ka ga-emere anyị. Ụbọchị kere mmadụ ikere ife ọ ga-abụ, mana onye kesịrị mmadụ ma gwọọ ya ọrịa n'afọ, emego ya ajọ ihe. Maka gịnị? Abụghị ụzọ, abụghị ọnụ. Ife anyị na-eri bụ ife anyị na-achọ. Ife ga-eri anyị agaghị abịakwutere anyị. Anyị arịọ gị ọganiru n'ebe ọ pụrụ iche. Anyị arịọ gị ogologo ndụ na arụ isi ike, n'ihi na ọ bụrụ na ogologo ndụ adịghị, o nweghị ihe anyị pụrụ ime. Anyị arịọ gị ịhụnanya, n'ihi na ebe ịhụnanya adịghị, ikpe anaghị adị ebe ahụ. Ya mere anyị na-asị ka tinye anyị mmụọ ịhụnanya n'ime, ka anyị ike wee nwee udo n'ime anyị. Anyị agọ si na ife onye ga-eme ga-agọziri ya. Eke ga-eketara anyị ife ọma, Orie ga-eretere anyị ife ọma, afọ ga-afụtara anyị ife ọma, ụkwụ ga-apụtara anyị ife ọma. Onye na-echere anyị ọdịda ga-akpọ ya iru. Onye na-echere anyị ihe ọjọọ, ihe ọma ọ gaghị afụ ihe ọma. Anyị agaghị anọchiri mmadụ, ma mmadụ anọchiri anyị. Mmụọ ọma niile ife ọma na-amasị bịakwanụ na ọjị abịagbo. Mmụọ ife ọma na-ada amasị, ana m asị unu gbata aka. Eke kere ụwa, anyị na-asị ka ị gbadata n'ike na ogbube gị, bịa tọọ ọjị a n'ogbe, ka anyị nwabụ ụmụ gị taa ya n'ibe n'aha Kraịst bụ onye nwe anyị. Ngwa ka anyị waa na ọjị. Ebe ọjị gbazikwara ọfụma.
ị na-anya ebe a ị ga-afụ na ife ọjị agbara bụ ụzọ anọ nke na-egosipụta anya anọ enwere n'ala Igbo nke gụnyere Eke, Orie, Afọ na Nkwọ. Anyị aga ọnụ ụbọchị taata wee sị na Eke ga-eketara anyị ife ọma, Orie ga-eretara anyị ife ọma, Nkwọ ga-akpụtara anyị ife ọma, Afọ ga-akpụtara anyị ife ọma. Onye na-emebu nke ọma ya ga-ezere ya n'aha Jizọs. Tanụ riri nne.